Ọ bụ oge imerube oke omenala ndị Ọka bụ n'oge mmemme ụmụ okpude nke afọ 2024 dịka ụmụafọ nakwa ndị bi ebi n'Ọka pụtachara n'okporo ụzọ iji wee kirie etu ya bụ mmemme si aga. Ya bụ mmemme bụ nke nwere ihe ọ na-egosi nyegara ndị Ọka dịka ha na-aga n'otu ogbe ndị Ọka bipụrụ ebipụ bụ ụmụ okpu ma bụrụ ndị bipụrụ n'ihi agha agbụrụ anọrọ wee jee kpọkuo ha ka ha bịa sonye na mmemme nke ikpeazụ ya bụ mmemme omenala ha bụ nke na-ewere ọnọdụ ka ọ gachara ahịa anọ nke ndị Igbo na ọlụlụ ime Ọka dị na Amaenyi Ọka. Onye nta akụkọ bụ Kenechukwu Chukwudị wetere akụkọ ka ya bụ mmemme si. Mmemme njem ahụ bụ nke ebidoro n'Ọka si n'ama ọbịa wee luo ụmụ okpu nke otu dị iche iche ndị nnukwu mmadụ dị iche iche yanakwa mmọnwụ bụ ndị gara njem ahụ n'ụmụ okpu nke ihe nkiri anya dị iche iche yana inwe obi aṅụrị jupụtara n'ụzọ ahụ niile. N'okwu ya maka mmemme ahụ, onye bụ onyeisi alụsị ahụ ime Ọka bụ Maazị Nwamma Nnake kọwara na mmemme ahụ bụ ije gwa nwanne ha bụ ụmụ okpu maka mmemme ime Ọka nke mmemme ahụ bụ nke enwere ụbọchị arọpụtara kpọmkwem eji agba ya bụrụ nke a na-eme site na ịgụ ọnwa. Maazị Nnake bụkwara onye gara n'iru kwuo na mmemme ahụ bụ ihe pụrụ iche nyegere ndị Ọka nke na-ekpokọta ha ọnụ dịka ụmụ nwanne yanakwa inwe obi aṅụrị ma nyekwe ndụmọdụ nyere ndị Ọka ime mmemme ahụ n'udo nye nwere nsogbu ọbụla. Mmemme a na-eme tata ụmụ okpu ọ ga-eje kata lụrụ ụmụ okpu agba na first and second agba egwu ime Ọka. Ọnwa nara arịra a na-agba ya na Mee, a na-agbagwa ya na April, a na-agbagwa ya na June, Ọgụ ka eji wee malị mgbe gboo gboo. Ọ bụrụ na o nwere ndị gbatara ọsọ agha na Ọka be anyị anwụ ụmụ ekumaba ewechi ụmụ okpu ji eje nọchi bụ owe ekwughị so emezie ka o chi wee dị ka anyị elu ya je gwara si abịa kwaba na olugokwe bikọsụ onye nọ n'ukwu gịrị gbara elu gịrị si ada iwe ghọta ibe na-agwa gị o mmemme Ọka onye bụ Krismas anyị, onye bụ Ista anyị, onye bụ Otigbo anyị. Onye bụ onye isi oche nke Ezinanọ Youth n'Ọka bụ Maazị Nwokoye Nwosu bụ onye so ndị Ifite Ọka wee jee mmemme n'ụmụ okpu kwuru na mmemme ahụ bụ nke na-eweta obi aṅụrị yanakwa igosipụta nnukwu omenala ndị Ọka nke o kpekwara ekpere maka udo na agamniru n'Ọka ma kwukwa na ekwesị ị na-enye ndị Ọka ọkwa ọchịchị nke ga-abara Anambra uru. Ọ bụ ihe jupụtara n'ọṅụ mgbe elulu ụmụ okpu nke otu dị iche iche ndị nnukwu mmadụ dị iche iche yanakwa mmọnwụ dị iche iche bịara ọba ebe a na-eme ihe nke akụrụ egwu dị iche iche yanakwa nke ndị ntorobịa gosipụtara ike ha na ịpịa agba na oge mmemme ahụ. Onye bụ onyeisi oche nke mmemme ime Ọka n'ahọ 2024 bụ Maazị Anayo Obiakọ bụ onye afọrọ ka ọ na-agagharị yana ndị otu ya ịhụ na mmemme ahụ na-aga ọfụma na ụbọchị ahụ. Site na Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS. Otu All Progressives Grand Alliance abụghị amalitego iji usoro eletrọnik wee deba aha ndị otu ha n'ala Nigeria dum.